Akwụkwọ nke abụọ nke Ndị Eze, isi nke 17. N'afọ nke 12 nke Ahaz bụ eze Juda ka Hoshea nwa Ela malitere ịbụ eze Izrel n'ime Sameria afọ 9. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, naanị na o meghị dịka ndị eze Izrel ndị buru ya ụzọ. Ya ka Shalmanesa bụ eze Asiria rịgoro imegide. Hoshea wee ghọọ ohu ya, butere ya onyinye ịnata ihu ọma. Eze Asiria wee hụ nkekọta mmadụ imegide ya n'ahụ Hoshea, n'ihi na o zigara Sọọ bụ eze Ijipt ndị ozi, ma o bugoghị onyinye ịnata ihu ọma inye eze Asiria, dịka ọ na-eme kwa afọ. Eze Asiria wee mechibido ya, kee ya agbụ n'ụlọ mkpọrọ. Eze Asiria wee rigo n'ala ahụ niile, rigo ruo Sameria, nọchigide ya n'agha afọ 3. N'afọ nke 9 nke Hoshea ka eze Asiria weere Sameria, mee ka Izrel jee biri n'Asiria, mee ka ha biri n'ime Hala na n'ime Habọ na n'ime Gozan na n'obodo ndị Midian. O ruo, n'ihi na ụmụ Izrel mehiere megide Jehova bụ Chineke ha, onye na-eme ka ha si n'ala Ijipt, si n'okpuru aka Fero bụ eze Ijipt rigopụta, n'ihi na ha tụkwara egwu chi dị iche iche ọzọ, wee jegharịa n'ụkpụrụ niile nke mba ọzọ, bụ ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel, na n'ụkpụrụ ndị eze Izrel nke ha mere. Ụmụ Izrel wee were nzuzo mee ihe nke na-ezighị ezi megide Jehova bụ Chineke ha, ha wee wuoro onwe ha ebe dị elu n'obodo ha niile, site n'ụlọ elu ndị na-eche nche ruo obodo e wusiri ike. Ha guzokwara ogidi na Asherim nye onwe ha n'elu ugwu ọbụla dị elu na n'okpuru osisi ndo ọbụla. O wee sure ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ahụ n'ebe dị elu, dị ka mba ọzọ mere, bụ ndị Jehova mere ka ha jee biri n'ala ọzọ n'ihu ha. Ha mekwara ihe ọjọọ dị iche iche ịkpasu Jehova iwe. Ha wee fee arụsị dị iche iche ofufe, nke Jehova sịrị ha, Unu emela ihe a. Jehova wee gbaara Izrel ama, gbakwara Juda site n'aka onye amụma ọbụla na onye ọhụ ụzọ ọbụla, sị, Sinụ n'ụzọ ọjọọ niile unu laghachi, debe ihe niile m nyere n'iwu na ụkpụrụ m niile, dịka iwu ahụ niile si dị nke m nyere nna unu ha n'iwu, nke m zitekwara unu n'aka ndị ohu m bụ ndị amụma. Ma ha anụghị, kama ha kwesiri olu ike, dịka olu ndị bụ nna ha, ndị na-ekweghị na Jehova bụ Chineke ha. Ha wee jụ ụkpụrụ ya niile na ọgbụgba ndụ ya nke ya na ndị bụ nna ha gbara, na ihe ama ya niile nke ọ gbara ha. Ha wee jeso ihe efu, wee ghọọ ihe efu, soro mba ọzọ ndị nọ ha gburugburu, ha ndị Jehova nyere ha iwu banyere ha, ka ha ghara ime dị ka ha. Ha wee hapụ ihe niile Jehova bụ Chineke ha nyere ha n'iwu. Ha wee meere onwe ha arụsị awụrụ awụ, bụ ụmụ ehi abụọ, meekwa Ashera, kpọọ isiala nye ụsụụ niile nke ihe eluigwe, fee Baal ofufe. Ha mekwara ka ụmụ ha ndị ikom na ụmụ ha ndị inyom gabiga n'ime ọkụ. Ha na-ajụkwa ase, na-agba afa, ruo onwe ha ime ihe jọrọ njọ n'anya Jehova, ịkpasu ya iwe. Jehova wee wesa ụmụ Izrel iwe nke ukwuu, si n'ihu ya wezụga ha. Ọ dịghị ndị fọdụrụ na-abụghị ebo Juda naanị ya. Juda edebeghịkwa ihe niile Jehova bụ Chineke nyere n'iwu, kama ha jegharịrị n'ụkpụrụ niile nke Izrel nke ha mere. Jehova wee jụ ụkpụrụ niile nke Izrel, weda ha n'ala, nye ha n'aka ndị na-apụnarị mmadụ ihe, ruo mgbe o siri n'ihu ya chụpụ ha, n'ihi na ọ dawapụrụ Izrel n'ụlọ Devid. Ha wee mee Jeroboam nwa Nebat eze. Jeroboam wee chụpụta Izrel n'iso Jehova, wee mee ka ha mehie mmehie ukwu. Ụmụ Izrel wee jegharịa n'ime mmehie niile nke Jeroboam nke o mere, ha esighị n'ime ha wezụga onwe ha, ruo mgbe Jehova siri n'ihu ya wezụga Izrel, dịka o kwuru site n'aka ndị ohu ya niile bụ ndị amụma. E wee mee ka Izrel si n'elu ala ha jee biri n'Asiria ruo taa. Eze Izrel wee mee ka mmadụ si na Babilọn, sikwa na Kuta, sikwa na Ava, sikwa na Hemat, na Sefavaim bịa. O wee mee ka ha biri n'obodo niile nke Sameria n'ọnọdụ ụmụ Izrel, ha wee nweta Sameria biri n'obodo ya niile. O ruo na mmalite obibi ha n'ebe ahụ, na ha atụghị egwu Jehova, Jehova wee zie ọdụm n'etiti ha, ha wee na-egbu ụfọdụ n'ime ha. Ha wee gwa eze Asiria okwu, sị, Mba ndị i mere ka ha jee biri n'ala ọzọ, bụ ndị i mere ka ha biri n'obodo Sameria, ha amaghị ikpe Chineke nke ala ahụ. O wee zie ọdụm n'etiti ha, ma lee, ha na-eme ka ha nwụọ, n'ihi na ha amaghị ikpe Chineke nke ala ahụ. Eze Asiria wee nye iwu, sị, Mee ka otu onye n'ime ndị nchụaja jee n'ebe ahụ, bụ ndị unu mere ka ha si n'ebe ahụ jee biri n'ala ọzọ, ka ha jeekwa biri n'ebe ahụ, ka o zikwa ha ikpe Chineke ala ahụ. Otu onye n'ime ndị nchụaja ahụ ndị ha mere ka ha si na Sameria jee biri n'ala ọzọ wee bịa biri na Betel wee na-ezi ha otu ha ga-atụ egwu Jehova, ha wee na-eme mba ọ bụla chi nke aka ya. Ha wee dọba ha n'ụlọ nke ebe dị elu nke ndị Sameria mere mba ọ bụla n'obodo ha ebe ha onwe ha na-ebi. Ndị ikom Babilọn wee mee Sukọt-Benọt, ndị ikom Kut mekwara Negal, ndị ikom Hemat mekwara Shima, ndị ikom Ava mekwara Nibaz na Tatak. Ma ndị Sefavaim na-esurere Adramelek na Anamelek ụmụ ha n'ọkụ, bụ chi abụọ nke Sefavaim. Ha wee na-atụ egwu Jehova, wee meere onwe ha ndị nchụaja nke ebe niile dị elu sitere n'ọnụọgụgụ ha niile. Ha wee na-emere ha ihe n'ụlọ nke ebe dị elu. Jehova ka ha na-atụ egwu, ma chi dị iche iche nke aka ha ka ha na-efe, dịka ikpe mba niile si dị, bụ nke e mere ka ha si n'ebe ahụ jee biri n'ala ọzọ. Ruo taa, ndị ahụ na-eme dịka ikpe mbụ niile si dị. Ha adịghị atụ egwu Jehova, ha adịghị eme kwa dịka ụkpụrụ niile ha si dị, maọbụ dịka ikpe niile ha si dị, maọbụ dịka iwu si dị, maọbụ dịka ihe e nyere n'iwu si dị, nke Jehova nyere ụmụ Jekọb n'iwu, bụ onye ọ gụrụ aha ya Izrel. Jehova wee soro ha gbaa ndụ nye ha iwu, sị, Unu atụla egwu chi dị iche iche ọzọ, unu akpọkwala isiala nye ha, unu efekwala ha ofufe, unu achụkwarala ha aja. Kama Jehova, onye nwere ike ukwuu na ogwe aka e setịrị eseti mee ka unu si n'ala Ijipt rigopụta, ya ka unu ga-atụ egwu, ya ka unu ga-akpọkwa isiala nye, ya ka unu ga-achụkwara aja. Ụkpụrụ niile na ikpe niile na iwu ya niile na ihe e nyere n'iwu nke o dere n'akwụkwọ nye unu. Ndị a ka unu ga-elezikwa anya ime ụbọchị niile. Ma unu atụla egwu chi dị iche iche ọzọ. Ma ọgbụgba ndụ mụ na unu gbara, unu echezọla ya, unu atụkwala egwu chi dị iche iche ọzọ. Kama Jehova bụ Chineke unu ka unu ga-atụ egwu, ya onwe ya ga-anapụtakwa unu n'aka ndị iro unu. Ma ha anụghị, kama dịka ikpe mbụ ha si dị ka ha onwe ha na-eme. Mba ndị a wee na-atụ egwu Jehova, ma ọ bụ arụsị niile ha pịrị apị ka ha na-efe, ụmụ ha kwa, na ndị ụmụ ụmụ ha, dịka ndị bụ nna ha mere, otu a ka ha onwe ha na-eme ruo taa.